Thank you. Thank you. Honorable Commissioner is here. Honorable Commissioner for Culture and Tourism. The Honorable Commissioner for Culture and Tourism, Chief Honorable Gwenite, Ezigbo Madagemo, Alosa. Yes, here to the Governor. All right. Our home brother, you're welcome.
Yes, you can Igbo ndị ọma na-ege ntị Iche Nze n'ọzọ anyị si nke onye na-emebi ihe ọma ya jisi ike ndị mmiri ndụ azụ egbebere ugobere nke si ibi ebere nke akwụkwọ ya kama egosi ebe ọ ga-ebe ọ na-abụkwa n'ekwe mpụ ama agba ọ bọrọ chike na-echi maka ọ na-agba gụrụ agụgụ ọnụ nwa bụ ji mmadụ soro ibi ya nwe ego onye isi oche Lucky Music and Video Organization nwa bụ DOS ekwu maka na ihe mmịka ihe oriri maka ya bụ Okwu Ukwu tọgbọ 2021 na-agasịrịrị werele eji m ofula wee na-ekene ndị Big Joe Industry fim na ngwongwo
ọ ga-adịrịrị na mma n'afọ Jizọs bụ ndị bịara mkpụrụ mmemme a na-eme na ọ ga-asịrịrị were anyị nye anya n'ụbọchị nkịta ata mmemme anyị ga-asịrịrị were na-enweghị nsogbu ọbụla ekpere anyị na-ekpere ndị isi ebe dị iche iche ndị isi Abịja ndị isi Kotonou ndị isi USA wee bịa ịkwado anyị na mmemme a na ọ ga-adịrịrị ha na mma wee na-asị ụkwụ onye ti bịa na nke onye tinyela anyị na ọ ga-adịrị ha na mma n'afọ Jizọs deme edeme obodo ekene ga-agara ndị ọdụ na-akpọ m oku n'ama opi na-akpọ m oku n'ama ọ bụ mụ ghara opi ọdụ ka ọ bụ mụ ghara ọdụ ụzọ opie ịma na opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ekwe na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọrọbịara ije na-ege m ntị na eriko abịala otiti egwu opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ndị ọma jeje mba na-ege m ntị eriko abịala otiti egwu opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ ugboro na-abụ ofu bụ na ndụ ofu bụ n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọcha na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọra bịara ije na-ege m ntị eriko abịala otiti egwu opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọdụ na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ opi na-akpọ mmadụ gba abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ ya gawa aka kpatara ịgba ya ekwu okwu ana m anụ ije nwayọ o wezia nwanne m na-akpọ m oku n'ama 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 ya mere aga m aza nwanne m ya mere aga m aza nwanne m aga m aza nwanne m aga m aza nwanne m anyị segodo okwu anyị ga-eme ya ndozi anyị zọgodo ala azọ anyị ga-eme ya ndozi anyị kọgodo ọnụ ya anyị ga-eme ya ndozi ya gawa maka na adịghị ego nwanne n'ahịa adịghị ego nwanne ego maka na ụbọchị onwe ndị oyi ga-awara ọsọ mgbe ahụ nwanne wee buru ozu nwanne ya bịa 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 ezi nwanne m ọma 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 bịanụ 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma